The National Emergency Management Agency NEMA ebulugo akara ngwa dịgasị iche iche bụ nke ha bunye maka nke ga-egbu ego ga-adị 15,30 na akara ngwa dịgasị iche iche ọka na ihe erimeri bụ nke ebunye ka ekesa ndị mmadụ. Ha bunyere gọọmenti Anambra steeti iji wee fụ na enyere aka maka ndị ihe na-esiri ike nakwa ndị ọnọdụ ha dị aṅaa ka ọnọdụ akụnụba ala anyị bụ Naịjirịa jọrọ oke njọ. Ya bụ ihe mmemme bụ nke emeghepụ n'oge ebutere ihe ndị a niile n'ebe a na-adọba ihe na Anambra State Emergency Management Agency dị n'Awka. Kansụl ime obodo 4 Awka North, Awka South, Dunukọfịa na Njikọ Awka ma ndị nọ n'ụkwụ nke mbụ ga-elite ya bụ ụlọ. Ka anyị sonyere Amaka Chibuzo Okoye ka o wetara anyị akụkọ a n'ebe o zuru oke. Amaka. Dọtakwazịa ndị gọọmenti Anambra steeti na ndị ọchịchị nchere oge nke dị n'ime Anambra steeti bụ ndị bịara ka ha hụ na ekesara ya bụ ihe nri ebutere ka o rutu ndị ọ bụ ha ka egbetere ya bụ ihe. Mgbe ọ na-ekwuzi okwu ka gọvanọ Chukwuma Soludo siri na ikesa ihe ndị ahụ bụ ihe dị mkpa n'oge ugbu a ọnụ ahịa na-agalasị ọnụ, ma sikwazịa na kwa ụbọchị ihe a na-etinye ego, ma kwuo na arọpụtago otu kọmitii dị iche iche na okpuru ọchịchị dị iche iche na Anambra steeti ka ha hụ na ihe ndị ahụ gara n'ọnụ ụzọ ndị ahụ kwesịrị inweta ya. Gọvanọ Chukwuma Soludo, onye kwupụtara okwu site n'ọnụ onye Chief of Staff bụ Maazị Ernest Ezeajoye, toro President Bola Tinubu na ndị National Strategic Reserve maka mbọ ha na-agba iji wee hụ na ha bupụtara ihe ndị ahụ na uchu ha dịkwazi dịka ndị na-achị achị ịhụ na ndị ha na-achị bụ ndị ha beletere ihe ụkọ na ihe ntaramahụhụ. Mgbe ọ na-agụpụtazi ozi nnọọ ya ka onye Director General National Emergency Management Agency NEMA Zubaida Umar, onye nke kwupụtara okwu site n'ọnụ onye South East Director bụ Major James Eze, sịrị na dịka ntụziaka Renewed Hope Agenda nke President Tinubu si wee dị, na-ebupụtara ihe ndị ahụ iji wee hụ na ndị opekata mpe Nigeria bụ ndị nwetara ihe oriri. Ọ gara n'iru ma sị dịka ntụziaka ahụ si dị na ya bụ ihe oriri bụ nke ga-ekere ndị nọ n'okpuru ọchịchị niile. Na mbụri n'ozi nnọọ ya ka onye Executive Secretary Anambra State Emergency Management Agency bụ Dr. Paul Odenigbo kọwapụtara na ha ewuberarị mmadụ 16 na okpuru ọchịchị niile dị na Anambra steeti ka ha wee hụ na ekewere ya bụ ihe oriri n'ụdị ekwesịrị na-enweghị ntamu. Mgbe ọ na-ekelezi ekele n'aha ndị ọchịchị nchere oge niile ahụ ka Maazị Ọnọchie Ọzọmma, onye nke sitere na Onitsha North Local Government Area, siri na ihe a ndị NEMA butere otu Gọvanọ Soludo si arụ ọrụ iji wee hụ na obibi ndụ ndị Anambra bụ nke a na-elekọta anya. Abụ m Amaka Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.